Hi guys, it's still your girl Dima Art and Crafts, and today we are right at Nkwogu, the wonder tree, the tree that performs wonders. Please don't forget to follow me on all my social media handle at Dima Art and Crafts, Facebook, Instagram, TikTok, and don't forget to subscribe to my YouTube channel. See at your girl Dima Art and Crafts, like for more updates, more videos. So now go back. Okay. And you? I am Brown Busy, as people know me, as you know me. Thank you. Mbena bonkwa ogu, menkwa ogu nifu. No temeka ya bonkwa bidoro. N'ihe anyị da ma iriba ma nkwa ogu bụ apona. Osisi na gedere. No si ine nenya akarịa ma ogafa inara feto. Moga na nna m je kwesịrị mgbe eshuru nkwa ogu mbe na ndo mara maka osi na adị magụ n'ụwa. O nwere nọ na lugbolo nwa osi na aga evunu ụzọ. O nwere ihe eji akọwata maka tiro n'ukwu ya mara na obema ihe nta. He's saying that the tree himself is over 300 years now. That his father wasn't there during the institution of the shrine. His grandfather wasn't even there. That no one that was there that is still alive to date. So this is one of the oldest tree within the area. You know, in Igboland we have 4 market days. Nkwo Day. That here was once a time a marketplace, and this tree is a symbol to unite. I think he uniting the whole Obollo. The whole Obollo. And this had been a marketplace before, but no longer in existence now. Gede ihe ke memere nembena. Ihe ke mmara memere mbe. Mumada anaja owo bo ogu. Bebe na zimbenu. Ma bebia. Bo jeri ihe ni hamufu. Ya gwọrọ ndị ihe nye ọgwụ ọha gwọkpo be ndị ihe nye so ọla kọgị na-eje egbe ya kwasị ọgwụ nfu bo were ji etuo nọ n'anyanwụ weta ewu ha kpeere ya ta ọkụkọ welile ezekwu n'oji nfu so ya kpetere ofere fa ma aga ire egwu ọgwụ ndị ihe nye ha mfe ekpetere ofere fa bachiri ọkụ enwere ntụfu na-akwali bụ mmadụ a na-ji wetere aka ja oji nfu ya na oji feri tien fil levire ha dagombo zo ngam no kwakpo na bodar mbena bebe ya dad wow o mada na jowo wow nwa bagatari machine mbena nwa shan wow mehe chokodu mehe gboye before mehe gboye mo ogwo na ha kegirike ni genyi ha mufu wow. One of the strange things we have experienced here, one of the chief priests and native doctor then went for a neighboring town, Ihamufu, as he said, to prepare a charm for the community. At the end of the day, they wanted to kill him in order to empower their charm. So, but due to the fact that he's prepared, he's loaded, he made possible the whole incantation and his chanting, and where he landed was at the shrine. How they do that? Okay. He foresees before the now. So he saw them in preparation to kill him. So he made his incantations and chants, and where the whole thing brought him was here. Meaning that here is a kind of a sacred savior then. Na gonna bu yozo bu nemegbu nembe. Ihozo nembe na to hanle nenya esito wabo. Me ma onokata ogbo okochi. Okobe nwuru ne lapana. Me ma na foku nwuru na n'ihu kuje meribe n'ugbolo maọbụ n'ogu. Me ya boke nwa ahonwa olajiri ndo mmadụ nwụsịrị. Wow. Let's find out from these people. Let's find out from them. Ma, good afternoon. Okay, but uko si na no be na nwere be ihe odega no nok gani ngune usin. Last 8 months ago,
Mem dime wanchina. N'ọkụ bidoro rere. Ma o rege kwa m efu ojije kemikal sunf. Even to ọnụ ọmabe na n'ọkụ rere ete ha na ma o rege ekwa ọnụ ọmabe kemikal sunf. Kemikal sunf. Nọmbe na o redige ma ọ kere hetere round. So by 12 midnight na afternoon to mami mgbe m dị ime nwachin. Ọkụ yom si bido lajiri ọha nle by that time ifta mgbe ni secha bọma ma nge igwe mmadụ jije ju mgbe na bito na onye na adaro shake everywhere. Wow. Shake tenepa. Wow, tenepa. Afro. Wow. This is serious. Yani ọkụ lajiri ọkụ ga na morege morege ni fa usoro ten karika kwa no rege. Wow. Let's find out from another person. Sister, excuse me. Okay, boy, kapute na umurege amemara ifuma iwon ọkụ ga na-erembe na. O mbo se ọkụ nọkọta n'ọkụ bidoro ma ama ọkụ fishi ya eren o shinelu kusa chakwo n'elu kusa bidoro ọkụ rere rezumbe na ile o ya kwa ekere na ukosusa morege Mesuza te ihe akara adọgbu n'oregie na ebudi bandụrụ gbọkụrụ betere lembe ya mokerege datin so obido orere half ni midnight bobi kwaji dai no no dar gbum be mete first ulile ha te on polu ni ba o mebiri nu ụzọ anọrọ emon mo simont before akele ni dana. Wow. That place, the deep. Oh, the deep. Wow. Thank you very much. Thank you. Wow. She said what is inside there is very deep. Like each time the tree falls, and even when they see the lights on top of the tree, and the tree falls, that means a strange, terrible thing is going to happen within the Ogu community or the entire Obollo. Matara na mgbe ahịa Biafra na-ada. Ndị ọgaranya ndị Ogu bịara mbebe egwu iwu n'oge enweghị onye Ogu ahịa jiri na-eje weta n'eshu mega ndụgburu ahịa na onwere onye Ogu ahịa jiri na-ewere eshu ya na-asa afọ ya. No, ha lejere ahịa lata. Ndị Ogu lejere ahịa lata. Sọsọ ofu onye bụ onye nwere iwu ndị n'aka. Na ndị niile latara. Sọsọ nwoke Zuike. Sọsọ bụ onye egbe nwetara n'aka. Ma ndị niile latara free. Mụ na onwe m ụbọ na mgbe ahịa Biafra na-ada. Na ndo mmadụ iteghị naanị ụlọ 4 rooms and parlor na emise n'Igbo. Aeroplane ndị ugwu ga-atọ bọmbụ n'elu ụlọ nfu. Mmadụ ese nwụrụ mgbe nfu atụrụ bọmbụ. Ofu onye bụ onye gbajiri ụkwụ mụ ọbọ na ji ndụ tenwe ọcha na enweghị mgbe na-efu ihe mere m. Ma bụ gị bịa ma bụ na ndị nna nna anyị wiri iwu mgbe onye Ogu na-efe akwụla n'ahịa free. Wow. This is the most wonderful one to say that during the time of Biafran War, that the elders gathered and they pleaded with the shrine so that if after the war and none of them is being missing or lost in the war, they will bring a cow before the shrine. And it's obvious that according to him, every other person came back healthy except one person that had a wound in his thumb. The name called Nwoke Zuike. Simeon Ukweze by the name. Okay, Simeon Ukweze, Nwoke Zuike. He was the only one that got bullet wound on his toe. So this is one of the wonderful power. Yes, ma'am. Jumaleka no here na from them no more. Gede jija amata no susu na nu nwere goji no gara aya segetara ndị je ka ya bịara te bịa sị na egi chekwube he na helata na heja bịa gede jija chọfta dị osusu. Gede jija chọfta na ebe isi ala Ogu. Ihe niile Ogu je kike. Asị ga Ogu ụmụdụ dagburu ọnụ n'isi na mbe na mbọ m ha gburu ọnụ n'isi. Ne parike no belo hute n'Ogu asị ga Ogu ụmụdụ dagburu ọnụ n'isi na mbe m ha gburu ọnụ n'isi bụ. Oyibo anaghị emerụta oyibo mbe o. Wow. He's saying there's no atom of your church or your what is it called? Your new life that gets to hear, or authority or power that gets to hear. That this unites the whole children of Ogu clan or Ogu community. That this is where their source of power is. Ya bụ na
Eshitemo katarenya maroku osina marumbe. No you see pazo darba ago hombe. Have beta mo lo gbele 1956 bo nwere. Na tu kwetere na nebosa na mmemme n'ihe alile na asichama ya be na lile. Mkpogbu na no nempo. Ulo logbu na no ukehe. Mkpo na to uburu resa so hale na no nempo. Ihe nwanye esile na echuche bosomo. Na evije mbe. O nwebe na eriri oshebe. Magical million evu manya abia. Na na-eme ga mkpa n'ogbu na-eme ọchadaka bụ na mbe ebe ogbu na-eme ọchadaka. Wow, that the last chief priest that once that had been performed ritual in 1956, right? Yes. That each time they want to perform that, all the Ogu children, you have heard him mention all of them. I can't pick all of them. They must come here, and every food being cooked in your house will be brought here. Everybody will eat together in one family and one spirit. Maneketa no make. Wanenko to susun laji telle kanimenta wo. Nko osun laji he ni fuma lo komu jegbo. Osebo na da laji osusun osunye sign. Now, some other activities we performed here had been cut off, but that of the three symbols of a great death is still in existence till date. Ihe cause mare mere. Na bena bo this side bo ndo ma bani nwe. Bonye bonye shibom doctor musomo mo kamani ihe aje ememe ba agbuja apuna. Bem se abiale bem. Dagba mu dokun. That's serious. Boyere dekite onye operator ma hegbo ye. Onye operator rute mbe na sonjin. Woto mama wo takwe ya hana. Boda chimerazi. O kwedigi izu ebe onye operator nwu. Kachimazi na mbom gelegele. Na mbe na. Wow. That one of the clans, this place connects many clans. One of the clan elder or elders came to him in order for them to get the tree down. All of a sudden, he asked him not to come to his house for that because he don't want to put his hands in that. And he called an operator to bring the tree down. At the end of the day, the operator could not succeed. Trying to call the tree, he fell down and couldn't last 8 days. And he's a dead man till date. Wahala. Osuna anu mwebu osike wa. Wow. This is the real wonder tree that we're talking about. Wow, the mystery behind this wonder tree is something you need to like calm down, follow up and understand very well. And that's what we're giving you the detail about the whole story. That the females, the Umada, the daughters of Obollo-Afor, they came and instituted the shrine you're seeing behind the scene. And he's saying that during the season, if you're not righteous or you're not holy enough, if you soak your hand in blood on some other unclean things, you can't come here to eat or take or dine with the people here. That here is meant for the righteous persons. You can't see this kind of life, you know. So 1956 no la jirija danal. No, 1956. 1956 no la jirija danal nenyamu. Uma de tokara kamura ne megizu eto. He's saying that there's a symbol, a significant in 1956. The tree, you can see the top, that the tree caught. The tree fell. That part you're seeing over there, they fell in 1966, and three great men. 56, right? In 1956, the parts caught, and three great men within the town died. Many logu neme be basaro menal. No bena bisiye. Bena bia. Bena bia me omenalo mbegbo. Aba emeko ne umumo bulile umubolo na bia mbe. And he's saying that during the olden days, that every traditional ceremony, this is where it's being performed. And then all the children within the Ogu
Ogu Kingdom or Ogu Town, and all in fact Obolo Town as whole. This is where they come to make the ceremony. Nke bụ n'onye ihe bụ onye Ubolo kwara nne ya gbamanụ nne anyaka n'ọbụ na ụkwa apụ na abụ na-evulete anyaka nfọ gbanụ nne ya. All right, and during then there is still what they call anyaka. I think it's a kind of net. Net. If there is rights to a female, for a female, the children will take those net they prepared for her. Maybe it's kind of a sent forth. They think they prepare for her to take her to the other world. This is where they are normally being kept. Onye kwara nne kwado nne oyi ọgbamanụ nne anyaka no mgbe ebe ọ na-evulete ma anyaka nfa na-agba n'ihi egote ogede gozuru abụbọ nle nwaanyị ji ete nri goro mkpeku goro ụkọ ma ọshụshọ chi na gote nnekwa ọkụkọ gote nwa ụgọdụ chi n'ime ye nwaanyị aka nfụ gbama vute nne gị mgbe amụtenyi na-abịa o mezojo na-abịa ya mkpụgbolo ile mgbe ebe ya na-agba nne ha anyaka na-enye amụ. As you can see, he witnesses himself is not like a fairy tale. This is what he had been part of. That then those nets, those baskets they prepared for a female that they deceased, you have a lot of the cooking utensils, goat, dog, fowl, all those necessary things. Maybe she can take to the next world and start up her kind of life, you know. That's what they prepare and give it to her, and they will bring it here. Maybe if at all she's passing by, she can take her bag and go to the next world. This is what they're telling us. Thank you, sir. Monya muvuri efeli lebia na ndige egbu egbu na ọkụkọ na ngata ya nọrọ mgbe ọya ire tele ọnwụ. Do you know what? They leave all those animals alive and being kept here till maybe if they run away or they die, that is whatever. They keep all those things. A live animal is what they bring here, not a dead one. Mwa mbambo nwa emume nwa bo mego nwa eto nikugo nwa fo ya gata mbe na bi fi ko nwa fo ya gata ni je wota proji na remu manu na okuko ikumgbe iwote be wota ayi mbe na okpagre bi ni kere nwa gagata. Man, a lot that we did not see in this our own era. Do you know what he said? Just say that if it's not up to 3 months, you newly give birth. If it's not up to 3 months, you can't pass by. And if you want to pass, is it with the child, sir? If you want to pass by with the child, you must have a color note. You must have a what again? Oil, a cup of oil. You must bring it. You must bring a small a dead old chick. You must bring a dead old chick before you pass. You just throw it. A lot of things that we did not witness. Oh my God! What if boy? Oh my goodness! So I am even scared now. You see what? I'm even scared now. So then, if I'm a newborn baby, if I pass it, I will die. He has much of time member, but it will no cabiar. No good na soften ben na soften. Only here na raro ma le biarum bena. Anaga news westa. Umbogu nenye alogo ugu. Manaketa no you be viral. No ga be hanya flying word. All right. He's saying that because of the new tradition, which is the church, the new belief, which is the church, that before now, if you sold your hand, if you're not worthy enough, you can't come here. Because if you come, they will give you a month. I think that's you will not live up to a month. That's 28 days has been counted in Igboland. 28 days, you will be a forgotten person. That here initially had been a sacred place, but due to the fact there's a change in belief, all those things are no longer in the action, or they're no longer in perfection as it used to be. Mbeda onye na-agọ the place ago. Dịka ụkwa apụna Ubolo niile dozuru na ọbụ enye kwuna abụ ndị na-abịa agọ ya bụ mmadụ ma bụ ndị ụmụ idoko udude ya bụ ụmụ bụ mere sọsọ ha onye abụla oyishibe ha na ya na-abịa mgbe na-agọ ya
Okay, he's equally saying that this is a deity, a kind of, that they have the chief priest, and among all the whole Obolo town is only one clan, Yes. or one family. The people called Umu Idoko Adebe Udide. Umu Idoko Udide. These are the people, only the people that have been permitted to host any ritual here. These are the people meant for it. No other clan, no other people in Ubolo can come here and perform the ritual except these whole people. So these people must be wonderful, like those we hear in the Bible now. They're like the Levites, you know, they're being chosen people for the priesthood. So equally in Igboland, we have the chosen people for the priesthood. Thank you. Oh, okay. Na hiyo zansi manjuma bu gede hiyo zobu ike mekobuna. Iyi ka kamera ho maka nigro no ko ya na ya first za je 15. Tekwa. Tite. No matter se bia ebe me no shadaka me si potene eziza ma wo hwafe hojo. Bo se ha mere me no wo ma bia wo mbe. Agbanye me na me joka na ekirimu. So mo ne ma fo na onwe onye ozo ja akọwata n'ihe be m biara ko akpo nu hofu. Bo so mo he mere emekpe ekwori izu ebo. Ọkụ nwuru n'elie na ma amaghị mgbe ọkụ so je pie Lelo osisi na teziza tie mfile ha kpotori n'elie nọ n'ụkwụ ya temo sha ma ọkụ emetigi ma ọkụ rere n'elu n'efere gị na ọkụ rere n'elu n'efere gị na nefu ndị le bịa kọmbe fuka. He said that this year the shrine ordered for a ritual and they all came, brought what he asked for. At the end of that, there was a light. A light came on top of this tree. On 8 days, yeah. On the 80th day of that, after the ritual, light come on this. It came on this, and it didn't burn the wood. There wasn't any part of the wood that was burnt, but they saw a light on it for a while. And all the sacrifice were all safe. Nothing happened to And it. after the light, none of the part of the tree shows there's any fire burnt. Not even the sacrifice at the feet of the tree or any other thing was burned. They just saw the fire. Maybe it was a significant to tell that their ritual was accepted. Who knows? Elu mbena. O nwere onye abụla onye maọbụ nwoke maọbụ nwaanyị maọbụ nwatakịrị joko ya nwụọ na logu maọbụ na lubolo. No je egochidodo ihe ịrịba ama mbe. Nke bụ na ndị okenye abụla ndị okenye. Ihe a na-ekwu ogbu sị na mbebe heja ijiri onwe gị n'aka n'ọbụ eziokwu gị nọ na ịbịa mbe ma ị ga-ejiri onwe gị n'aka ịgbaghere onwe eme ndị sere okwu alụ n'ogbu ekeme mmadụ ihe mmanya ha ji eriri ihe mmanya riri erigburu rụbasa ji echi okwu be ndị riri ihe mmanya gbara ndị ga-erighị ihe mmanya abịa n'ọjọbụrụ mbe na eche ego okwu ala ọmụ onye nke bịara bịa ọbịa ji eje ka ihe mmanya rute mbe na boyi isi ogwu si anọra bụ mbe baje anọje chikpe ọnọ mbe zemuzeru gbereto itorozi shi n'ime eto ọnụ ya gbawure mbe n'obu o nwetadigo onwe ọzọ elibe. Wow. Mbe na abụgobere ihe ha na anyị na-eme. How he's saying that here is a very fearful place once you're not in a better way, once your hands are not clean. That is maybe the source of the powers, that everyone died within the area. This is where they live. Maybe this should be their home. Maybe that's the part of it. Because sometimes when passing by, they said you hear their vocals, you hear them talk, you hear them conversate. And equally, a recent issue or dispute of land within the area, some persons went and bribed some persons in order to side them. That very person that bribed people, the people he bribed couldn't come here, and him, when he get in here, he met his end, and that was the end of him. He is a dead man now. So, this is the oldest tree in Igboland. The tree that is like 300 and something years. Please don't forget to follow me on all my social media handles as Facebook, Dima Arts and Crafts, Facebook, Instagram, TikTok, and don't forget to subscribe to my YouTube channel for more updates, more videos. Thank you for watching. See your girl, Dima Arts and Crafts. Thank you. Cha cha.